angels, and heaven's now my home. God told me not to worry, He said you'd be okay.
na-ekenekwanụ Chukwu n'isi ya nwa kenekwa Chukwu n'isi nwanne anyị nwoke bụ ọba anyị ọbụla maka na akwụkwọ nsọ gwara anyị na the all things we should give God ọ ya nwa mmasị n'obi onye ọbụla ọ ya nwa wetara ya ya nwa makwana mgbe oge ji ya ewere ya otu a ka ọ ga-adịkwa anyị nche niile n'okpuru so na ọ bụghị ihe ọjọọ ka Chineke mere ihe niile ọ mere bụ mma anyị nwa bụ ụmụnne ya bụ mmadụ ụzọ akwa wee sị ka anyị gbakọọ wee nọnyere ya wee kasie ya obi wee sị ya na anyị na-aga ekwu n'ụtụtụ mere ehihie ma n'abalị na Chineke mere ka ọ dị etu a agaghị arapụkwa He will always be your husband. He will always father your children. And he will always be your encourager. Mgbe ọbụla ị chọrọ di ga-afụ Chineke n'ebe ahụ ịghọtago so biko kasie obi ma ndị ụmụnne di gị nọdebekwara gị anyị na-asụ n'ụtọ niile kasie obi maka na ndị be anyị si na onye enye akpatara ekene n'ọya nwere isi akpata so anyị nche niile ka ọ mepụtara mana nke o ji wee metụta ụmụ karịtara aka anyị ji wee si obi kasie ihe dị n'envelopu a bụ ihe anyị na-adị kwekọrịta na onye nọ n'ụdị ọnọdụ a na anyị ga-eji wee bịa kelee ya mana anyị ma na Catholic Society emegwene ka o si eme anyị emekwa ya ka esi wee maka oyibo ka anyị na-emezipụta ya nọzi na nke ndị ihe ọbụla ị kọrịtara n'envelopu a ọ ga-emere gị ihe niile dị gị mekọbara n'ụwa a ga-eji ya wee na-edozi ụlọ wee na-arụzi ọkụ were ya na-azụ ahịa wee na-azụkọta ụbọchị ahịa azụga ọ ga na-amị ka mkpụrụ ebe ọ bụla ekere ọ ga na-amị ka mkpụrụ n'aha Jizọs ekpere anyị n'ụbọchị taa bụ na Chineke mgbe ị ga-alaba ala Igbo gị na ụmụ gị na ikwu na ibe maka olili ozu dị gị eluigwe ga-ebu gị n'ime ụkwụ unu jiri ije ka unu jiri onweghị mgbọrọgwụ ọbụla nke ga-akpọ gị n'ụkwụ anyị na-ekwubi okwu n'otu olu dịka ndị nwere okwukwe n'ime Chineke n'eluigwe na ndị nwama ga-eru ụlọ gaa akwamozu dị gị ga-abụ ihe ọṅụ ọ gaghị abụ ihe ịpụta anya mmiri Chineke ga-aba unu ga-eje n'udo lọta anyị wee na-asị gị kasị ọzọ agaghị eme ọnwụ nna gị ukwu ga-ejikọta ụmụ gị niile ọ dịghị nke ga-adapụ adapụ na nka gị otu a ka ọ ga-adị n'aha Jizọs njem ụlọ anyị kpuchiri n'ọbara Jizọs Kraịst ihe niile unu ga-eme n'ala Igbo anyị kpuchiri n'ọbara Jizọs Kraịst n'aha Jizọs Kraịst bụ onyenwe anyị bịara ka anyị kelee ọnụ ndo anyị bịara ka anyị kelee ọnụ ndo ọzọ emezila anyị bịara ka anyị
Madam, please bring me on one side. All the way, all the way, all the way. We go to hell, hell on it. Yes, we do. Day by day. All the way, yes, we see. All the way. We go to hell, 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 hell on it. Somebody make some noise in here. Hallelujah. From glory to glory. That's my new name. I say to you this season, somebody, God is rebranding your destiny. Say amen. Hey, somebody say Jehovah Iga. Say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Somebody say Jehovah Iga. Now listen, say Jehovah Iga. Oga ofe oji. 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 Let all the nations praise you, Jesus. We worship you. Now sit to somebody by your side. This is my season of divine supply. My season of divine speed. My season of divine promotion. My season of divine Thank you, supply. Jesus. You're the owner of my soul. Alpha and Omega. You are worthy to be praised. In all generations, there is no one like you. Alpha and Omega. You are worthy to be praised. Osino chezegi badata ologe sao. Ekarere haselebo Jesus, ekarere haselebo. Ekarere haselebo enadozo, ekarere haselebo. Chinidima, idebure, ekarere haselebo. Chinidima, idebure, haselebo chukoma. Ekarere haselebo, chineke, ekarere haselebo.
maka na anyị nwere ego. Ọ bụghị maka na anyị bụ ezigbo mmadụ. Ọ bụghị maka na omume ọma anyị kacha. Mana ọ bụ onye ọbụla ya na-emere ebere ya ebere. Mana ịhụnanya nke ọ fụrụ. Maka n'ihi na ọ fụrụ n'anya si aka dị n'ọbụla. Jizọs anyị ndụ. Ede Chineke n'ụzọ pụrụ iche maka ndị obodo ihe ndị na-akpọ na Naịjirịa. Anyị enweghị oge aka wee na-asị gị papa bene. Ọ gara ije n'elu mmiri nwanne ofu elu. Ọ igwe okwu na Jerusalem ebe na ụmụ nwaanyị ụmụ nwoke otu ihe na-emezi. Odogwu ka ịbụ ọdọpụrụ ya na mkpa nwanne ofu onye. Ji a na-ahụ n'ọkụ ole ekwu ome. Na-adị ekele dịrị gị. Nsọpụrụ dịrị gị maka ihe idebere na ụmụnne na ndị dị anyị ndụ. Na-adị nrada ekele ma nrada ndị niile n'aha Jizọs. Na-adị anyị were bụrụ onwe anyị wee bute n'elu gị wee na-arịọ gị. Ụzọ ọbụla bụrụ ụzọ anyị si wee mee ya bụ njọ wee megide gị. Daddy gbaghara ma nrada ekpere anyị n'aha Jizọs. Daddy gbaghara anyị ma nara ekpere anyị niile n'aha Jizọs. Onye nwe nna Chineke, anyị eburu ihe nke anyị ga-eme n'ụbọchị nke taata wee tinye gị n'aka maka amamihe ọbụla etinyere n'aka gị eri. Kpuchie anyị dịka ọkụ si ekpuchi ụmụ ya papa nke dị nsọ. Nkwa ihe ejije a na-ana ya ka nke anyị ji wee bịa mma. Papa nye anyị amamihe, ụmụ ọmụmụ maka amamihe, nye anyị amamihe. Mee ka anyị kwa ozu a nwee ike nke ọfụma ka ha adịghị nsogbu ọbụla. Were ọbụla gị dị oke ọnụ ka ikpuchie anyị. Ma ndị na-abịa n'ụzọ okporo ụzọ na-ebube ebute n'aha Jizọs. Anyị kpuchie ụmụ nwoke ọbụla with the blood of Jesus. Ekpuchie ụmụ nwaanyị with the blood of Jesus. Anyị ekpuchie ekpere anyị papa chekwaba anyị ndị isi echekwaba anyị ndị niile na-akọ anyị. Ma mkpekwa n'ihi echekwaba anyị n'aha Jizọs. We decree that no weapon fashioned against us shall prosper in Jesus' name. We decree that no weapon fashioned against us shall prosper in Jesus' name. We decree that no weapon fashioned against us shall prosper in Jesus' name. All of us here are covered with the blood of Jesus. Let the blood of Jesus speak for us. Wherever we go, wherever we can, in Jesus' name we pray. Amen. Surely, goodness and mercy shall follow us all the days of our life, and we shall live in the house of the Lord forever and ever. The grace of our Lord Jesus Christ, the love of God, and the spirit of the Holy Spirit, be with us now and forever. Let the blood of Jesus cover us. Amen. Praise the Lord. Hallelujah. You go to Adora and you say, praise the Lord. Father, we thank you, we adore you, we are worshiping you. My God, we bless your name for you are great God. Nna m bụ Chukwu, ụmụ ya gbakọrọ n'ego n'oge awa ka nsogbu Igbo maka na Igbo ka ndị Igbo bịara n'otu n'ụbọchị. Chineke anyị na-ekele ka anyị na-ebu n'aha nsogbu etukwa ọma. Maka esi ọdịmma ọdịnjọ anyị na-ekele gị. Ụmụ ụmụnne m agbakọrọ n'ihu n'oge ụbọchị anyị na-ekele gị. Maka ọgbakọ nke abịa nke ọ bụ ịkwanye nwanne anyị nwoke ugwu nke ikpeazụ ka ọbịbịa niile gbakọrọ ebe a. Chineke asị gị na ekele na mbụle n'ebe ọ dị ukwuu n'aha Chineke ebe a ịbịa n'ụbọchị nke taa ekele dịrị maka ọtụtụ abalị maka ọgbakọ maka ịkwanye nwanne anyị ugwu emere ka anyị na-agbakọ n'ụbọchị nke taa. Chineke asị gị na ekele na mbụle ukwu n'aha Jizọs. Chineke ka anyị bido mmalite a Chineke anyị na-ayọ biko bịa bụrụ anyị onye mgbasa oche ndị niile bụ ndị isi oche n'ụbọchị nke taa enweghị ike ọbụla ma ọ bụ ndị bụ Chineke anyị wee na-ayọ Chineke na ka ị bụrụ onye nke mgbazi na tebụl a n'ụbọchị nke taa ekele niile nke anyị eme n'ụbọchị nke taa bụrụ ihe nke a gozisi n'iru nke n'aha Ji anyị etosi gbakọ n'iru gị mana anyị nọ ụzọ ọbụla anyị si wee mee ihe gị ọ bụ ọnụ ụgwọ ọbụbụ ije anyị Chineke anyị na-achọ isi aka ma gbaghara
keta anyị n'ụbọchị nke taa. Ma anyị na-asị ka amara ụbara anyị ụba, ka anyị na-amalite ọgbakọ a site na ịkwanye nwanne anyị nwoke ugwu n'ụbọchị. Chineke anyị na-ayọ gị ka anyị ga-anọdụ ebe a n'ihe niile anyị eme n'ụbọchị, ka anyị ga-anachata ebe anyị n'udo na-enwe nsogbu ọbụla n'aha ji. Ebe anyị ga-anabịa n'udo na-enwe nsogbu ọbụla. Papa anyị na-ayọ meere anyị ya maka anyị na ndị ya eme ya. Jesus Christ, Lord. Ebe ọ bụla na ọjị ntụ esi eme oge ntu na-enyere anyị aka ọjị ka anyị na-atụzi kekita Chairman Ite. I'm sorry, yeah? Chairman Uba, who was him? Onye anọ na isi oche nga ya kaska otu ọjị kaska ị na anyị ọjị ama na ọbịa ka Okay, yeah,
udo. Abatana ụmụaka. OTU. Biko, a na-asị obodo na nke dị iche. Onye mere na-ekpere. Ọbịa bụ onye isi oche na onye ọdụ oche anyị ma ọbịa dịrị n'ụbọchị nke taa. Kịta anyị na-achọ ka anyị wepụrụ obodo ọjị. Ọ na-abụ otu ejide ọjị n'aka, ọ bụghị ndị ụmụaka na ntị. Biko, ka anyị wadị n'afọ ọjị. Anyị ekpe n'aha Jizọs. Chineke nna ya pụrụ ikpere na anyị ekene ndị mmadụ nsọ. Ọ dị mmadụ mgbe Chineke n'aka ndị ihe nketa kpere ekene. Biko, anyị na-achọ ọzọ ebe na anyị nọchi anya anyị ọnọdụ n'ọrụ n'aha Jizọs. Agụna Abasaka. Thank you. Olu. Anyị awa n'ọjị. Ka omenala si wee dị. Onye iwe ogbe ya emere ya oso. Ụmụ nwaanyị ka nwere ego ofu.
Anyị